Ndewo ndị ọma nji eme ọnụ. Kedu ka anyị mere? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m enyi gị Ebube. Taa ana m ewetara unu akụkọ ihe kpatara awọ enweghị eze. Ọtụtụ mgbe gara aga n'ime nnukwu ọhịa, awọ bụ anụmanụ mara mma. Eze ya na-enwu enwu ma sikwa ike. N'ihi nke a, ọ na-eto ọnụ, ọ na-anya isi na-asị, ọ dịghị anụmanụ eze ya siri ike dịka nke m. Ọ hụrụ iri nri n'anya, nke gụnyere mkpụrụ osisi na nri ndị ọzọ. N'ihi na eze ya siri ike, ọ na-erichapụ nri niile e nyere ya ma tinye aka na nke ndị ibe ya. Nke a na-ewute ụmụ anụmanụ ndị ọzọ n'ihi na ọ na-anara ha oke ha. Ma ọ na-aga n'iru n'anya isi sị, eze m ka nke unu si ike, unu ekwesịghị iri ihe ọbụla. Naanị m kwesịrị iri ihe n'ihi na eze m siri ike. Ma osisi ma anụ ufe na-adụ ya ọdụ na-asị, awọ aṅazi n'isi. Ma o kweghị na nke a, kama ọ gara n'iru na-enwe mpako n'ihi eze ya siri ike. Otu ụbọchị, eze ha bụ agụ kpọrọ oriri. O nyere ha oge a ga-eji wee rie nri. Ma awọ gara tupu oge ahụ eruo wee richapụ nri niile. Mgbe a jụrụ ya, ọ sịrị, kedu uru ọ bara na unu na-eri nri ebe eze unu esighị ike? Ọ bụ naanị m tosiri iri nri n'ihi na eze m siri ike. Otu ụbọchị, ọ gwara eze ha sị, ka anyị nwee asọmpi onye eze ya ka wee si ike. Onye ahụ ga-abụkwa onye ama ama n'obodo anyị. Eze ha kwetara. Awọ wee buta nnukwu nkume maka asọmpi ahụ. Ọ sịrị, onye ọbụla pụrụ ịtawa nkume a ga-abụ onye ama ama. A ga-ahụta ya dịka onye ka wee si ike n'obodo anyị. Agụ na anụmanụ ndị ọzọ pụtara n'ihe asọmpi ahụ. Ma mgbe ha hụrụ nkume ahụ, obi lọrọ ha mmiri n'ihi na ha tụrụ ụjọ na nkume ahụ ga-emerụ ha arụ. Ma awọ pụtara na mpako ya niile sị, pụọ n'ụzọ unu esighị ike, ka m gosi unu na eze m siri ike. Mgbe ọ tara nkume ahụ, kaka, ọ nụrụ mkpọtụ, ọ nwee ọṅụ n'ihi na ọ na-eche na ọ bụ nkume ahụ bụ ihe gbọwara. O nwetara ihe mgbu n'ọnụ ya. O wee chọpụta na ọ bụ eze ya gbọwara na ọ bụghị nkume ahụ. Nke a wutere ya nke ukwuu n'ihi na eze ya niile rụpụchara, mana ọ dịghị ihe mere nkume ahụ. Mpako ya niile na o nwere eze siri ike lara n'iyi. Kemgbe ahụ rute taa, awọ enweghịkwa eze. Nke a na-akụziri anyị ka anyị ghara inwe mpako n'ihe ọbụla. Ka anyị na ndị ibe anyị na-ekekọrịta ihe. Mpako na-ebute ọdịda, mana ịdị n'otu na-ebuli onye ọbụla elu. Gaa n'ihu sonyere anyị n'akụkọ na ihe nkụzi. Udo dịrị unu.